ọma na-ege ntị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Chineke kwadoro onye ozi ya Dr. David Jeremiah iwetara anyị nkụzi ihe n'isiokwu nke bụ ọgwụgwọ nke Chineke rọpụtara site n'aka mmadụ nye ọnọdụ ngharịpụ. Chineke mere ka David nweta oke enyi nke akpọrọ Jonathan, nke mere ka o nweta ọgwụgwọ na ọnọdụ ngharịpụ. Dr. David Jeremiah n'ihe ọmụmụ a ga-echetara gị ịhụnanya nke Kraịst nwere n'ebe ị nọ, nke dịkwa ka ịhụnanya nke Jonathan nwere n'ebe David nọ. Gị onwe gị nke na-ege m ntị, Chineke ga-emekwa ka ị nweta ọgwụgwọ ya n'ụbọchị nke taa. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs, amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe imeri ọnọdụ ngharịpụ, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke anyị kpọrọ ọgwụgwọ Chineke nke sitere n'aka mmadụ nye ngharịpụ. Ọgwụgwọ Chineke nke sitere n'aka mmadụ nye ngharịpụ. Ọ bụ n'akwụkwọ Samuel isi 18 malite n'ahịrị nke mbụ ruo na nke 4 ka anyị ga-ewere ihe ọmụmụ a n'ụbọchị nke taa. N'usoro nke ihe ọmụmụ a, anyị ga-ahụ David na Jonathan, ndị enyi abụọ ndị nyechasịrị onwe ha. Anyị ga-ahụ na enyi bụ nhọrọ. Anyị ga-ahụkwa na enyi bụ ịchụ àjà. Enyi na-anọgidesi ike. Enyi na-enyekwa obisi ike. Anyị ga-ahụkwa na Kraịst bụ enyi nyechasịrị anyị onwe ya. Anyị ga-ahụkwa ka o si họrọ anyị nakwa àjà ọ chụrụ n'ihi anyị. Anyị ga-ahụ nnọgidesi ike nke nwekọrịta ya na Nna ya. Anyị ga-ahụkwa na ọ na-enye nchekwa ma ọ bụ obisi ike. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị nọ nso, ọ ga-amasị m ka ị meghee n'akwụkwọ Samuel nke mbụ isi 18 malite n'ahịrị nke mbụ. Anyị ga-agụ ruo n'ahịrị nke 4. Ọ na-asụ otu a: o ruo mgbe ọ gwabiri Sọl okwu na ekekọtara mkpụrụ obi Jonathan na mkpụrụ obi David, Jonathan wee hụ ya n'anya dịka mkpụrụ obi ya. Sọl wee nara ya n'ụbọchị ahụ. O kweghịkwa ka ọ laghachi n'ụlọ nna ya. Jonathan na David wee gbaa ndụ n'ihi na ọ hụrụ ya n'anya dịka mkpụrụ obi ya. Jonathan wee yipụ uwe mwụda nke dị n'arụ ya nye ya David na uwe ya niile, ọbụna ruo na mma agha ya, ruekwa n'ụta ya, ruekwa n'ihe ike n'ukwu ya. Elegharịrị m anya n'izu ụka ịchọta ezi nkọwa nye okwu a nke bụ enyi, ma ọ dịkwara ike inweta, n'ihi na ọ dị ka gasị na onye ọbụla nwere uche dị iche banyere ihe enyi bụ. Echere m na otu n'ime nke kachasị mma nke m nwetara bụ nke otu nwata nwaanyị gbara naanị afọ 13 dere. Ọ sịrị otu a: enyi bụ onye ahụ onye ị na-enwe mmesa arụ n'iru ya, ịbụ onye ịbụ n'ezie na-enweghị egwu ọbụla. Nke a mara mma nke ukwuu. Ọ bụghị ezie, enyi bụ onye ahụ onye ị na-enwe mmesa arụ n'iru ya, ịbụ onye ịbụ n'ezie na-enweghị egwu ọbụla. Nwoke onye a na-akpọ Ralph Waldo Emerson dere okwu ndị a otu mgbe gbasara enyi. Ọ sịrị: enyi anyị bụ onye ahụ onye na-eme anyị ka anyị mee ihe anyị pụrụ ime, ọbụnadị mgbe anyị na-asị na anyị achọghị ime ya. Mgbe e mesịkwara, o dere ọzọ sị: ana m eji ndị enyi m eme ihe m ji akwụkwọ m ha na-eme. Ọ bụ ezie na ana m edebe ha n'ebe m ga na-ahụta ha mgbe niile. Ọ bụ ezie na ọ bụghị oge niile ka m na-etinye ha n'ọlụ. Ọzọkwa, agụrụ m okwu ndị a nke nwoke a na-akpọ Cicero dere ọtụtụ oge gara aga. Cicero sịrị: enyi bụ naanị otu ihe dị n'ụwa nke a nke mmadụ niile n'otu olu kwekọrịtara na ịba uru ya. Enyi
bụ naanị otu ihe dị n'ụwa nke a nke mmadụ niile n'otu olu kwerikọtara n'ịbụ uru ya. Ma echere m na ihe nkọwa nke kachasị mma banyere enyi nke a pụrụ ịhụta n'ihe odide ọbụla bụ n'akwụkwọ nsọ ka anyị pụrụ ịhụta ya. Otu ahịrị nke Solomọn dere n'akwụkwọ agba ochie nke akwụkwọ nsọ sịrị na mgbe niile ka enyi na-ahụ n'anya. Nke a bụ n'akwụkwọ Ilu isi 17 ahịrị nke 17. Na mgbe niile ka enyi na-ahụ n'anya. Nke a bụkwa ọzọ nke m hụrụ n'anya nke ukwuu. Ilu isi 18 ahịrị nke 24. Ọ na-asị, otu onye na-ahụ n'anya dị, onye na-araparakwa n'arụ karịa nwanne. Onye na-ahụ n'anya dị, onye na-araparakwa n'arụ karịa nwanne. Ugbu a, ọ bụrụ na ị were oge ma leba anya n'ime ndụ gị dịka m onwe m were ohere ime n'izu ụka gara aga, ị ga-achọpụta na ị nwere ụdị ndị enyi 4. Nke mbụ na mbụ, ị nwere ihe anyị pụrụ ịkpọ enyi ndị anyị na-agafe. Ndị a bụ mmadụ ndị anyị na-ahụta n'ụbọchị niile nke ndụ anyị. Mmadụ ndị anyị na-agafe ma ọ bụ n'okporo ụzọ. Eleghị anya, ọ bụ onye ọkwọ ụgbọala, onye na-eburu gị mgbe ọbụla ọ hụrụ gị. Eleghị anya, ọ pụrụ ịbụ onye ị na-ego ihe oriri n'ụlọ ahịa ya. Eleghị anyakwa, ọ pụrụ ịbụ onye na-eresi gị mmanụ ụgbọala. Ha bụ naanị mmadụ ndị ị maara, ndị gị na ha na-adị na mma. Ha bụ mmadụ ndị anyị na-ahụta n'ụzọ ma ọ bụ n'ebe anyị na-arụ ọrụ ma ọ bụkwanụ n'ebe azụmahịa anyị ụbọchị niile. Ndị mmadụ ndị anyị na ha dị na mma. E nwere ogo ọzọ nke enyi nke karịrị ogo nke mbụ a. Nke a bụkwa nke anyị na-akpọ enyi efu. Ndị a bụ mmadụ ndị gị na ha nwekọrọ otu mmasị n'ime ụfọdụ ihe. Ndị mmadụ ndị ọ na-amasị gị inwe mkparịta ụka banyere otu ihe ma ọ bụ nke ọzọ nke unu nwekọrọ otu mmasị na ha. Enwere m ọtụtụ ndị enyi efu ndị mụ na ha na-enwekọ mkparịta ụka banyere ụdị asọrọmpi egwuregwu dị iche iche. Anyị nwere naanị otu ntakịrị ihe jikọrọ anyị. Mgbe ọbụla anyị zutekwara, anyị na-akparịta ụka banyere ụdị egwuregwu dị iche iche, ndị otu egwu bọọlụ dị iche iche, nakwa ihe ọbụla gbasara asọrọmpi egwuregwu niile dị iche iche enwere. Ugbu a, enwekwara ogo enyi nke 3 nke gafere abụọ ndị nke mbụ a. Nke a bụkwa nke anyị pụrụ ịkpọ enyi ndị dị nso. Cheta na nke mbụ bụ mmadụ ndị anyị na-ezute. Nke abụọ bụ enyi efu. Nke a ugbu a bụkwa nke anyị kpọrọ enyi ndị dị nso. Enyi dị nso bụ enyi onye gị na ya nwekọrọ otu ebumnobi. Mmadụ onye nwere otu ihe nke dị mkpa nke ukwuu nke jikọrọ gị na ya. Eleghị anya, ọ bụ onye gị na ya kekọrọ onwe unu ọnụ ime azụmahịa ma ọ bụ ịchụ nta ego. N'olileanya kwa, ọ pụrụ ịbụ di gị ma ọ bụ nwunye gị. Eleghị anya, ọ bụ onye gị na ya so na-achụ otu mbọ ma ọ bụ nke ọzọ, ma ọ bụ onye gị na ya na-arụkọ ọrụ n'ụlọ ọrụ ma unu dị nso nke ukwuu. Ọ bụ enyi dị nso. Ma ụdị enyi nke m ga-agwa gị banyere ya taa bụ otu ụdị ogo enyi nke a na-adịghị ahụta ụbọchị niile. N'ezie, ebe o doro m anya na ị pụrụ ilegharị anya n'ime obi gị ma hụta mmadụ ndị anyị na-ezute na ndị enyi efu nakwa ndị enyi dị nso. Ma ọ bụrụ na ị ga-ekwu eziokwu banyere ogo nke 4 a, ị ga-ahụta na ọ ga-adịrị gị ike ịhụta mmadụ 2 ma ọ bụ mmadụ 3 n'ime ndụ gị ndị tozuru oke ịbanye n'ogo nke 4 a. Nke a bụkwa nke anyị kpọrọ enyi nyechasịrị onwe ya. Ị maara ihe enyi nyechasịrị onwe ya pụtara? Enyi nyechasịrị onwe ya bụ enyi onye na-eche banyere gị rie nne, ruo na mgbe ọbụla ọ hụrụ ihe ọbụla na-adịghị mma n'ime ndụ gị, ọ ga-eji ya chee gị n'iru. Enyi nyechasịrị onwe ya bụ enyi onye hụrụ gị n'anya nke ukwuu, ruo na ọ ga-agwa gị ihe ọbụla nke na-adịghị mma nke ọ hụtara n'ebe ị nọ,
ka o wee mee ka ị dị mma karịa. Ọ bụrụkwa na ị bụ onye nọ n'ọnọdụ di ma ọ bụ nwunye, ọ bụ nchekwube m na ị bụ enyi nyechasịrị onwe ya nye di gị ma ọ bụ nwunye gị. Ị maara, ọ bụ ihe dị ịtụnanya nye m dịka onye na-enye ndụmọdụ mgbe ụfọdụ ịchọpụta mmadụ ole ndị nọ n'ọnọdụ di ma ọ bụ nwunye kama ha abụghị enyi. Enyi bụ otu ihe nke dị oke ọnụ ahịa. Ọ bụkwa otu ihe nke tozuru etozu ka anyị were oge lebanye anya na ya n'ime ndụ anyị. N'agbanyeghị ogo enyi ọbụla nke ị na-achụso n'oge awa dị ugbu a, enweghị eleghị anya ezi ihe ịma atụ nke ogo nwekọrịta nke nyechasịrị onwe ha karịa nke dịrị n'etiti David na Jonatan. Ugbu a, ụmụnne m na ụmụnna m, ọ bụ ihe dị mwute. Ọ ga-amasịkwa m ibu ụzọ wepụta nke a na ụfọdụ ndị mmadụ na-etinye akụkọ a n'ọnọdụ ọjọọ n'ụbọchị ndị a. E nwere ọtụtụ ndị na-achọ ime ka anyị kwenye na nwekọ nke dịrị n'etiti David na Jonatan bụrụ nwekọrịta nke na-adịghị ọcha. Ma ọ ga-amasị m ime ka ị mara site na nguzosi ike nke okwu Chineke, nwekọrịta ha abụọ bụrụ nke dịrị ọcha, nke ziri ezi. N'ezie, akwụkwọ nsọ wepụtara anyị nke a ka ọ bụrụ ihe nlereanya nye anyị niile ndị ọ ga-amasị ịbụ ndị enyi ndị nwere nyechasị onwe. Ọ bụghị ihe dị oke mwute na ọ ghọwo ihe na-apụghị ime bụ ndị ikom abụọ ịbụ ndị enyi dị nso, ma ọ bụ ndị inyom abụọ ịbụ ndị enyi dị nso. Ndị mmadụ agharakwa inwe echiche na-adịghị ọcha ma ọ bụ echiche na-adịghị mma banyere nke a. Oge ụfọdụ ọ na-afọdụ nwa nke nta ka iwe wee m mgbe ọbụla m na-eche banyere nke a. Amaghịkwa maka gị onwe gị, ma a jụwara m isi ikwe ka omenala ọjọọ a nke ekwensu webatara ka onye m ụkpụrụ ma ọ bụ gwa m ka m ga-esi ebi ndụ. Aghaghị m ime ka ị mara na m onwe m nwere ndị enyi ndị nọ nso, ndị enyi ndị dị nso, ndị bụkwa ndị ikom. Ana m ekelekwa Chineke maka ndụ ha. David na Jonatan na-enyekwa anyị ezi nkọwa n'ụzọ mara mma ụdị nwekọrịta nke dị nso dịkwa ukwuu nke pụrụ ịdị n'etiti mmadụ abụọ ndị bụ enyi. E nwekwara ọkpụrụkpụ ihe ndị ọ ga-amasị m ka mụ na gị kerịta oke nwa nkenke oge na ha banyere nwekọrịta nke dịrị n'etiti David na Jonatan. Nke mbụ na mbụ, mgbe anyị na-agụ akụkọ a dịka esiri dedatara anyị ya n'isi nke 18 nke akwụkwọ Samuel nke mbụ, anyị na-ahụta na enyi bụ nhọrọ. O kwuru n'ahịrị nke mbụ nke isi nke 18, Samuel nke mbụ isi 18 ahịrị nke mbụ. Ọ na-asị otu a: "Ore mgbe ọ gwabiri Sọl okwu na ekekọtara mkpụrụ obi Jonatan na mkpụrụ obi David, Jonatan wee hụ ya n'anya dị ka mkpụrụ obi ya." Nke a bụ mmadụ onye họrọ ka ya na mmadụ ọzọ bụrụ enyi. Ugbu a, ekwenyere m na ị maara akụkọ a dịka m onwe m maara. Ọ bụ ihe ndekọ nke mara oke mma nke na-agwa anyị banyere David nwa Jesi, onye ọzụzụ atụrụ, mgbe o sitere n'elu ugwu rịdata ebe ndị Izrel na ndị Filistin na-alụ agha. Ndị Filistin emewokwa ndị Izrel arụ ọtụtụ ọnwa. Ọ dịghịkwa onye ọbụla maara ihe a ga-eme banyere nke a, ma ọ bụ ka a pụrụ isi merie ndị Filistin a, n'ihi na ndị Filistin nwere otu ọkaka dike n'agha, onye aha ya bụ Goliat. Ọ na-apụtakwa guzoro n'iru ndị agha ya ma na-ewepụtakwa nkwulu nakwa akaja niile dị iche iche na nkụpụ ume ọnwụ megide ndị Izrel. Ma ọ dịghị otu onye ọbụla dị na njikere ije lụso ya ọgụ. David rịdatara n'ọgbọ agha. O nyere onwe ya ibu agha megide nwoke a bụ Goliat. Mgbe ha kwasịkwara ya emo ma gbalịsiekwa ike ịchụlaga ya ka ọ laa n'ụlọ, mgbe David nwasịrị uwe agha Sọl ma chọpụtakwa na uwe ahụ karịrị ya, ọ bụghị naanị nke a,
ọ dịkwara arụ nke ukwuu. David pụrụ ma werekwa naanị ebe ya, ebe nke onye ọzụzụ atụrụ na mkpụrụ nkume 5 kwọrọ mụrụmụrụ. Ekwenyere m na ị maara akụkọ a. Ọ bụkwa akụkọ dị ukwuu. David gburu Goliath, gbupụ isi ya, ma werekwa ya mere ihe nrita nke mmeri n'agha, dịka ndị nke Chineke na-etegharị egwu ọṅụ. Jonatan bụ ọkpara Sọl, eze Sọl, onye ike na-adịrịghị ime ihe ọbụla banyere onye iro ahụ bụ Goliath. Otu ụbọchị, Jonatan hụrụ David ka o siri n'agha lọghachi, na-ewetakwa ihe nrita nke mmeri ya n'agha ahụ. Enwere otu ahịrị n'ime agba ochie nke akwụkwọ nsọ nke mere ka anyị mara na mgbe David siri n'agha alọghachita, na ndị inyom na-agụ otu abụ ahụ dịkwa otu a. Ha na-asị, Sọl etigbuwo ndị iro ya, nnụ ndị ikom 210, nnụ ndị ikom 210. David kwa etigbuwo ndị iro ya, oru nnụ ndị ikom na nnụ 5, oru nnụ ndị ikom na nnụ 5. Ugbu a, nke a bụ akụkọ dị ụtọ na ntị ma ọ bụrụ na ị bụ David, ma ọ gaghị abụcha akụkọ ọma nye gị ma ọ bụrụ na ị bụ eze Sọl. Jonatan bụkwa nwa eze Sọl. Ọ hụkwara David dịka ọkaka n'agha, dịka otu onye agha si asọpụrụ onye agha ibe ya. Ekekọtara obi ya na David. Ha ghọkwara ezi enyi, ma ọ bụkwa nwekọrịta nke ga-enwe ọtụtụ mmeso nakwa ọtụtụ mmekpa arụ. Nwekọrịta nke nna ya bụ Sọl ga-emeso rienne. Ma n'agbanyeghị nke a, Jonatan na David gara n'iru ịbụ ezi enyi. Ugbu a, ihe dị oke mmasị banyere nke a bụ na Jonatan họrọ David ịbụ enyi ya. Ọ bụghị ihe ọṅụ nye gị na Chineke nyere gị ohere ịhọrọ ndị enyi gị? Ọ bụrụ na anyị kwụsị naanị otu nkeji ma chee banyere ndị enyi niile ndị anyị nwere, ọ bụrụ na anyị jụọ onwe anyị, kedu ka m siri ghọọ enyi mmadụ dị otu a, ma ọ bụ kedu ka onye a siri ghọọ enyi m? N'otu ebe n'ihe ndị a niile, enwere ebe anyị mere nhọrọ. Enwere ebe anyị họrọ. Nwoke onye a na-akpọ Lord Brooke, onye sitere n'ọgbọ ọzọ gara aga, jupụtara n'obi aṅụrị n'ịbụ enyi nwoke a na-akpọ Sir Philip Sidney, rue na o nyere iwu ka ede okwu ndị a n'elu ili ya. Ọ sịrị, ebe a ka ezi enyi Sir Philip Sidney dina, ma ọ bụ ebe a ka e liri ezi enyi Sir Philip Sidney. Nke a bụ ihe edere n'isi ili ya. Ihe kachasị apụta ihe nye nwoke a na ndụ ya niile bụ na o nwere otu ezi enyi, onye a na-akpọ Sir Philip Sidney. Ọ chọkwara ọbụnadị n'ọnwụ ka eme ka mmadụ niile ndị ga-agafeta ebe e liri ya mara na nke a bụrụ oke ihe nye ya. Anyị niile kwa, ọ bụrụ na anyị pụrụ iche echiche nke ọma gbasara nwekọrịta niile nke anyị nweworo n'otu oge maọbụ nke ọzọ, anyị ahọrọwa otu mmadụ maọbụ onye ọzọ, onye ga-abụ enyi anyị. Ọ bụ n'ihi nke a ka m jiri sị na enyi bụ nhọrọ. Ma ọ ga-amasịkwa m ka ịhụta nke abụọ ya. Enyi bụ ịchụ àjà. Anyị gara n'iru ịgụ n'ebe ahụ na Jonatan wee yipụ uwe mwụda nke dị n'arụ ya nye ya David, na uwe ya niile, ọbụnadị rue mma agha ya, ruekwa n'ụta ya, ruekwa n'ihe ike n'ukwu ya. Ugbu a, ihe dị mmasị na nke a abụghị na nke a bụ otu nwoke onye nwere ọtụtụ uwe mara mma, onye na-emekwa ka nwoke ọzọ onye na-enweghị uwe ndị mara mma soro ya kerịta oke na uwe ọma ndị o nwere. Mba, ọ bụghị otu a ka nke a siri dị. Gee ntị nke ọma. Nke a bụ Jonatan, diọkpara Sọl, ka ọ na-eyipụ uwe ndị gosipụtara ọnọdụ ya, uwe ndị nọchitere anya ọnọdụ ya dịka onye ga-anọchi anya nna ya n'ọnwụ dịka eze.
ma nyekwa ya nwoke ọzọ onye a pụrụ ịhụta dị ka onye na-amaghị aka n'iru maka ocheeze ya. Ị hụrụ, David na-agaje ịbụ eze n'ọnọdụ Jonatan. Jonatan bụ onye ocheeze a rụrụ dịka iwu siri dị, dịka diọkpara Sọl. Ma David, n'ihi na ọ bụworị onye Chineke họrọ, ọzọkwa n'ihi ịdị ike ya n'agha, nakwa n'ihi nlezianya ya na nhazi nke ọchịchị ndị agha ndị nọ n'okpuru ya, rigoro n'ocheeze ọchịchị. Mgbe e mesịrị, anyị ga-ahụkwa na Jonatan anabataworị nke a. Ugbu a, n'oge awa nke ihe ngosipụta a, Jonatan yipụrụ uwe eze ya dịka ọkpara eze, ma werekwa ha yikwasị David. O nyekwara ya uwe ndị a n'otu oge awa nke ịchụ àjà nke ịhụnanya enyi na enyi. David bụ nwa onye ọzụzụ atụrụ. Jonatan bụ ọkpara eze nke Izrel. Achọrọ m ka ịhụ oghere ahụ nke dị ukwuu nke dịrị n'etiti mmadụ abụọ. David na-eyi uwe nke onye ọzụzụ atụrụ. Jonatan na-eyi uwe nke ọkpara eze. Nke a bụ ihe ncheta nye anyị niile na enyi enweghị ihe jikọrọ ya na ogo nke anyị nọ na ya n'obodo. Mgbe Jonatan yipụrụ ihe niile nke na-anọchite anya ịbụ ọkpara eze ọ bụ, ma nyekwa ya onye ahụ onye lere anya dị ka onye ịma aka n'iru ya, n'ihi na o yipụrụ uwe mwụda nke dị n'arụ ya, nke na-egosipụta na ọ bụ ya ga-abụ eze nke Izrel, ma nyekwa ha David. Ọ bụrụkwa na ị ga-esoro m jee n'akwụkwọ nsọ gị, n'isi nke 23 nke akwụkwọ Samuel nke mbụ, ị ga-ahụtakwa na nke a bụ otu ihe nke nwere ihe ngosipụta dị oke mkpa n'obi Jonatan. N'ihi na n'ahịrị nke 16 nakwa nke 17 anyị gụrụ okwu ndị a. Ọ na-asị, Jonatan nwa Sọl wee bilie jekwuru David n'oke ọhịa ahụ, mee ka aka ya dị ike n'ime Chineke. Ọ sị ya, atụla egwu, n'ihi na aka nna m bụ Sọl agaghị achọta gị. Gị onwe gị ga-abụkwa eze Izrel, ma onwe m ga-abụkwara gị onye nke abụọ. Ọzọkwa, Sọl bụ nna m maara nke a. Nke a bụ akwụkwọ Samuel nke mbụ isi 23 ahịrị nke 16 nakwa nke 17. Ị hụrụ, Jonatan eburuworị ụzọ mee mgbanwe a. O buworị ụzọ nabata ịbụ eze nke David. O zukwara Jonatan ịnọ n'akụkụ onye ahụ onye ga-abụ eze, n'ihi na onye a bụ enyi ya, onye ọ hụrụ n'anya. Ọ bụrụ na ị nwere enyi onye karịkwara enyi efu, enyi onye karịkwara enyi dị nso, enyi ahụ bụ enyi nyechasịrị onwe ya. Na nwekọrịta a, e nwere otu ihe nke na-adịghị akọ n'ụdị mmekọrịta a. Nke a bụ ịchụ àjà, n'ihi na oge niile ka enyi na-achụ àjà n'ihi onye ahụ nke ọ hụrụ n'anya. Enyi na-enweghị ịchụ àjà abụghị enyi ma ọlị. E nwere ọkpụrụkpụ ihe nke atọ nke anyị hụtara na nwekọrịta a, nke m kwenyere na ọ dị oke mmasị. Nke a bụ na enyi chọrọ nkwudosi ike. Otu ihe dị oke mmasị banyere Jonatan na nwekọrịta ya na David bụ na ewughị mmekọrịta ya na David n'elu ntipịa nke nwekọrịta David na nna ya bụ Sọl. Amaghị m ka o siri mee nke a, n'agbanyeghị ihe ike niile nakwa ihe ize ndụ niile nke mbọ niile Sọl gbara igbu David, ma kpochapụkwa ịma aka nye ocheeze ya. Ma Jonatan chọpụtara ụzọ iguzo n'etiti mmadụ abụọ. Ọ dịghịkwa mgbe ọbụla ọ hapụrụ nke ọbụla n'ime ha abụọ. O kwesịrị ntụkwasị obi nye nna ya n'ụzọ niile nke ọ pụrụ ime nke a. O kwesịkwara ntụkwasị obi nye enyi ya n'oge niile. Ọ dịghị mgbe ọbụla Jonatan gbara mbọ ịghọrị nna ya
iji kpuchite enyi ya. Ọ dịkwa oge ọbụla Jonatan ghọrịrị enyi ya iji mee ka ebumnobi nna ya mezuo n'elu isi ya. Ị hụrụ nke a? N'ezie, apụrụ m ịkwụsị n'ebe a ugbu a, ime ka anyị mara na ọ bụ ihe dị mfe ọ bụrụ na anyị akpachaghị anya anyị iwu mmekọrịta anyị ma ọ bụkwanụ enyi anyị n'elu ntịpịa nke nwekọrịta enyi anyị na onye ọzọ. Anyị na-ahụtakwa nke a oge niile, kacha nke n'ebe ndị na-etolite etolite nọ. Ma akwụkwọ nsọ wepụtara anyị ndụ David na Jonatan. David na Jonatan mekwara ka nke a pụtara anyị ihe na adịghị ewukwasa ezi enyi n'elu ntịpịa nke enyi nke ọzọ. David na Jonatan, ndị enyi ndị kwụsịrị ike. Nke a ga-ewere anyị rue n'ebe anyị na-aga n'ihe ọmụmụ a, ịhụta ụdị enyi nke anyị nwere n'ebe Kraịst nọ. Anyị ga-aga n'iru n'ihe ọmụmụ a na nnọkọ anyị nke na-abịa abịa. Ekpere m bụkwa dịka ị na-anọnyere anyị ka Chineke gaa n'iru n'ime gị mma n'aha Jizọs. Amen. Ana m ekele gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịzọpụta gị n'ọnọdụ ọbụla nke ị na-agabiga ugbu a. Ọ bụ Chi nke na-azọpụta ndị nọ na mkpa. Naanị ihe ị ga-eme bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ma ọ bụrụ na ị mebeghị nke a. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ, amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Chukwu gọzie gị n'aha Jizọs, amen. Ekele dịrị gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477 ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540 Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs, amen.